na gwalimuna onye ya jisie n'ihe ike iwe ibu mgbe gboo abụrụziba na ụda iwe mebisi ya ewe agwalimunu n'ọchịchị Naijiria ekwe mmeta kedu na ibe anyị na-abụzi unu n'anya that was then and this is now ekwere na ibe anyị na-abụ okwu abụọ na otu okwu abụọ otu ọchanja market o nwere onye kwuru okwu ya nwere gọọmenti o nwere na onye edela akwụkwọ ya nwere gọọmenti nke Naịjirịa unu na nnukwu ibe nne kpọda niile na-etisie orogbo egwu ka anyị ji ekwuru na Lokoja nnata ka anyị na-anata bata agbọ na-enyebụ ka nwụrụ na-ananye elu ụmụnne m igwe mmadụ n'ọsọ wee jụwa ajụjụ ọ bụ na ahịa natara na ndị mmadụ wee kọbalị m n'ọkwa na onye Awụsa bụta nka makata ụrọpụta nka anya abụrọzi ya ọkụ wee bido wee jụwa ebuzuturu na na-atụkwuo na owu okwu ahụ ka ndị Ọnịcha dogwu n'ọchanja market gbapụrụ ọkụ ya egbogbu ndị nwaka na-aga ekwuburu n'Boko Haram na-emesiya bayanata Saba Fulani herdsmen ọnọbụzi ọkụ ọgbụgba kwuru ga-ejikwusisi ndị mebisibe ibe ndị Igbo niile ya ndị ọnụ na-ekwuli unu nọzikwu ya ibe enwe wee mee agwaligbu ekwu mere ọnụ anụ mere ntị eji mere isi ntị soro isi na ewuwa egwu lotekwani amela ọgwụ onye ụlọ azụ olu niile ka na-ala azụ ya onye na mụ chi nne ya amụ chi nne ya mebiri emebi amụ bụ agụgagụ ya n'iru ka ọ na-amụ amụ ụmụnne m unu na nnukwu ibe mmọnwụ na-ebe o nwere ibe ome chi onye dị n'izuzu eziokwu ibe a na-agwakwuru ime ihe ye ndị Igbo mụrụ ọ bụ unu na-akọwa n'ọbụ fire service na fon azara ya aza wee jụwa ibe ọ bụ nipụla ndị ọ bụ gọọmenti akwụrọ ndị ma ụgwọ ụwa Chukwu na-emebi ka mmadụ ga-emebi ya nwoke egwegwu n'ọmụme ya ụmụkwalibe anya na nna bụrụ nnenu abalị egbe eji abụ bido 1968 kwalite egbe ruo 1970 to 71 agha wee kwụsịsị ya a chọrọ ọtụtụ ndị onye meriri n'ahịa ọga na-atọ n'ahịa okwunu na-ekwu n'ahịa ebewo Igbo mụrụmụ onweli n'ahịa karịrị
nke anyị na-abụ ya were egbe gbakọta ya egbe egbusi ndị m esuwe ọkụ onye egbuzile si obi ya ọkụ suwe ngwa bi ya ọkụ si na agha ebewo agha ebe kadama onye pụta ụtụ ya zekwula ndị Igbo mụrụ Ọbachukwu kelụ ọzọ Chukwu ga-eme ibe nwa karịa okweni Nwamụchukwu ma nwanze ọgwụ onye ọma nna m ibebe eji eburu ugbo ọgwụ ahịa nwalili ya ọna ụbọkana Igbo oyi na ọmabala jide ogbu nsogbu ahịa ka o wee dị mma ebe odogwu ji nke agụ iyi rosi worobu na moto ka ekedolu n'odogwu kwuru n'ihe o wee nwurukwue n'ime ahịa nwa emekodumogwu Ojukwu n'ebe egizai ụmụnne m unu na nnukwu ibe nna-ekwu si ka kwụ na wọn Naijiria wee nwurukwue unu na-ekwu na ahịa ma ahịa ebe agakwudi nọ nne ya dị alibi ya ejeli m egwu n'Enugu steeti egbe kali ya a na-agba ndị mmadụ egbe jusu niile n'ọsọ ndị egwu na-egbu ejeli m Ebonyi steeti kwụsị ya ụda egbe kali ya anyị na-ahịa ha anyị ejiri ozi egwu mụ na ndị egwu Ebonyi steeti niile n'ọsọ ọba ejeli m Abia steeti lusie egbe kali ya mụ na ndị egwu anyị ejiri egwu egbe kali ya onye ọbụ nọ n'ọzọ ndị nwụrụ anụ ndị egwu ọgwadị mmadụ ke na-egbu ife maọbụ na-egbu maọbụ ewi ejeli m ebe na-akpọ Rivers steeti mmiri wee ma ọzọ n'anya one ka a ga-egbu Anambra steeti amụtara anyị na-abatakwu ibe mere na Anambra mmadụ ekwukwe n'okwu onye kwuwe eziokwu ọ bụrụ na onye nwụrụ anwụ onye Fulani enye ndị bebe 500,000 onye Fulani gburu na Anambra ewere 500,000 naira nyekwa m iribe ọ bụrụ ka onye ọbụ si wee bịa wee jụwa ọkwazikwadị mmadụ nwe obodo egwu na-ata ya Monica mbayi lọ ego ga-egote ibu n'anya o nwere mgbe ọ ga-abụ oluwe ibu n'anya na ego okwu ajụjụ m wee bụkwali ego ọ na-egote na onye nwụrụ anụ ndị Igbo mụrụ mụ ọ na-abụ onye nwụrụzie n'ọtete ajụjụ ka nna ogboli na-ebibi ka ọ na-ewu ojii ibe nwa karịa nne mụrụ mụ nwunye nna m onye na Igbo ji ama mma onye ọbịa egwu Numaka zoba na bwaga abịa a na-ekwu n'isi apụ ma adịrọ mma agbawa ikwu n'isi n'etiti ụlọ abụrụ ya dịka anyị na-agba iwe dị n'obi bụrụ nwa dị n'abọ okwokwunu ka anyị na-alụtekwe n'aka
nwoke a na-ekwu na ọkụ gbara fada ụfọdụ na-atụ ọgbakwuru na abụ ọnụ ya ụmụnne m amaọsọ dị mma agbata obi ime nkịta enyili n'ịmụ ọcha maka ndị a na ndị a odezi onye giligili haba ụfọdụ ụmụ nwoke ọkụ gbagburu nwunye wee gbagbuwe nwaba hypertension jide nwoke n'ime na haba ọkụ ya n'ịba nke gọọmenti wee veli wee jidebe ụmụ ogbenye gbalị isi ya wee jụwe emelini pụlanị n'ibe obi gbusisi ihe mmadụ niile gị na onye ga-ebizi ajụjụ ka nna unu abụgo n'ọtụtụ ogbe dịrọ mma n'ụka mgbe katama ojika warụ na mmiri ọchọrị na anya o nwere ahịa karịrị ahịa o buru ogbe sonye bụ egbe na mma bịara ahịa onye ji osisi n'aka jebere ahịa ya wee eze nwoke onye nchọja bọọlụ onye ji machisi n'aka o jekwula ahịa o sokwuni n'ahịa ndị mmadụ na-ekwu na mpegara nsị bụkwa nnesi otu kọtụ onedu ọba n'ihe na-ejilija yala yala balini mgbe ọbụlụ n'ala Nigerian gọọmenti ike agụ ọgwa n'ụbọchị agwali m unu belebele yali mgbe ọbụlụ n'ala tanka jide n'opi weki kpọlọ kwụsị opi weki wena ọchanja roundabout jide ibe mmebi isi ya uwe ndị mmadụ nke na-egbu ewu na nnukwu ibe nne wabunu n'ubekwa olulu ọgwe ntawa kerike bụ na ọkụ si n'opi weki kpalilu wọt ha bụrụ ebe onye savisi ndị na-emenyu ọkụ jide ibe ndị mmadụ mebi isi egbo mmadụ ayala ayala ọ bụ na ịma nsụlọta ajụjụ ụganna unu na nnukwu ibe mmanwụ na-ebe ọ bụ na ike agụgo onye ọbụla na-aga nne ya ga-ejiba na ibebe abụzi ka emesie ta ndị Igbo mụmụ ga-ekemelili nke abụ wee jụwe nwa m maazị Nnamdị Kalụ omepụla onye ọ na-atụrụ nwa m ọnụ na-ekwulu eze Igbo niile kedụzidi ka o si mee onye jebelite oluwe ụlọ eze a na-atọrọ n'ezi odo na-agwa gburugburu na ahịa lilu o nweta mmadụ obe enyi isi udenebu eze alụsi a na-ekwu nke emere eme ọzọ ama mee ọ dịrị unu izuchukwu gba onye ga-atọ ya ogbozi chukwu si weli na ọkụ unu mebi isi ya obi ka unu na-emezi Naijiria kọmandi kweli riva Niger obodo ma riva Benue aimazala ebe ikwu ya mana ọnọdụ onye kalili ya n'aka ọ bụ
ya mebisi ewu ebido ụwa n'isi ibe nwa karịa okweni polisi ezi n'ụzọ o nwere ebe anyị na-aga 20 naira na-eme abụrụ nsogbu katama egbe a na-ebuyali oge ganyị mbalị ndị awụsa n'ụta inu atụ ebe o nwere onye baji ya gbapụ tata awụsa wegoluta bube mmadụ awụsa razili n'ụta bube egbe ewe mama bịa dịsulumu ọdị na nna m agbanwe ndị amụma niile Igbo ji ndị amụma Naịjirịa niile ndị prọfes ndị prọfetes kedu ebe unu je ọbụ ji wee jiri aga gbalị isi ya mebisi ibe ndị m uwe igwe mmadụ unu eburu ya n'amụma ọ bụ na Chukwu kelụ ọ bụrụ ya ziri unu ozi unu na-eje ọ bụ ajọ mmụọ ziri unu ejiri owe nwee regulation mkpughe ibe ga-eme echi niile onye ọkụ gbara ibi ya obula egbe ebe ori asị na ori akali ya n'ime Naịjirịa na mgbanwe ọ na-abụ dibịa lituwa abụọ oluta aba abi ya ndị amụma gọọmenti Naịjirịa okwu unu emetụtakwa unu ọ ka na-emetụta unu bisi awụrụ gwago okwu unu na nnukwu ibe egwu na-ekwu akụ ebi ibe ọkwazikwa n'elu ụwa ka anyị nọ ebe anyị dị ndụ taa ma ọkụ na-agba na wee jụwa ọkwazikwa n'ụwa ka anyị na-eme ma ọ bụ ọkụ mmụọ ka anyị nọ n'ime ya anyị na-eme onye ọkụ na-agba na ndụ mgbe ya nwụrụ anwụ ekwuru na ọ bụ onye nwụrụ anwụ ga-eje n'ọgwụgwọ ma ekpezie ikpe unu ga na-abụ Chukwu Chukwu na-ebere onye dị ndụ ikpe onye nwụrụ anwụ ka Chukwu na-ekpe ọ kpezie ụgbọala onye si dị ka a ga-ekwu ebe ọ ga-eje Naịjirịa unu na-ebe onye dị ndụ ikpe ọnọlụ n'elu jebe ọkụ mmụọ ewe nna m onwekwala ibe anya ga na-abụrọdị eberebe egbuwe eberebe egbuwe n'ọzọ nna m uduloku Jonathan atawakwani eri sira Naịjirịa a na-ejere eje a na-anarụ na mma the highest peacemaker na the whole world amara m ụmụ ịnazila egizin otowenjuwalụ maka gị nwa m Goodluck Jonathan emeritus president nke Naịjirịa kedizidi ka o si onye unu ya na-agba ọkụ ọ na-achụ nta oke wezọga na-atọzi n'ezi ajụjụ ụka nna ajụ o nwere iwe ome ye ndị Igbo mụrụmụ onye ndidi na-eli azụ Igbo ndị Igbo na-ekwu ma nke dị n'iru ga-aga unu n'anya Chukwu na-eme eze aka ka mmadụ na-enyeli mmadụ enyeli ebe ọ bụ na abọda emechisigo okwu o nwere ka anyị bọda Naịjirịa niile ezi agara ozi ya aga na-alụ egwu dị mma ezi ohi anyị
Nigeria bụ otu o si adị. Ana m ayọ unu nwoke na nwanyị igwe mmadụ bụ onye o metụ ya welinu Chukwu ga-akwụkwọ ụgwọ. Ọ bụrụ maka gọọmenti Naịjirịa ka ọ bụ ibe gara aga egwu na-eje ọkụzụ ọma mbala egwu abata ọkụzụ onye ka anyị ji jebe ọba ọ bụ maka ọya anyị High Chief Felix Ogbonna akwa abata onye ọkụzụ ya akwa abata onye ọkụzụ ọma mbala nkike dị ụmụnna nwezu akụ nwanụ onye nkwele ọkụzụ isi nsiko gbalị Igbo ghali egwu ọjọ na-ewu ewu n'ọkụzụ na-ekele onye nna obulu ibu dị lọt ebubu dalibe gị a na-achọ onye ga-echele egwu ọchị anyị gabe gị n'ọkụzụ iwe echele egwu ọchị o mepụla onye ọ na-atụlụ ude gị na ude gị na egwu gbozi emele nsogbu egwu aya egwu na-eje na-abatata na nke oyi anyị chifu nna ilo onye ama ama ọ na-eme obodo ngana ọkpụlisi dị lọ ya haba onye ka na-akpọ oyi minista na abatata si hol a na-esi onwere Igbo onye isukwe na abatata bịa agbalị Igbo ọdụ nwaze mene nsukwe egwu n'ihe egwu na-eje ọdị aba ala alọga anyị na-eje anya ka n'oge nwa na ama alụ niile anụ nwere ebe Igbo na-agbara ọsọ onye alọdị ya dịka a na-agbolu mkpụrụ ụtọ Chief Patrick Ogonna Ọgọst ezodozi obodo na analụ niile ekechi ya azụ na analụ ọdị ya nwoke mmọnwụ obozi na-agbala ọsọ egwugwu kemelidi nwoke pop Nigeria Limited ọgaga ọga pop Nigeria Limited abịaji wee mali n'odogwu n'eme ka isi eme Chukwu ga-akwụ ụgwọ ndị biri ahịa egwu ndị binyere moto karịrị akarị ndị lụrụ ụlọ eziokwu a na-agụrụ ọgụ ọnụ ibe odogwu mere erike ka n'iru kedu ezigbo nwanne gị Chief Chijioke Nwaranụ onye afọ London na uwe onye alọ London ya ezi ọhịa anyị na alụkwa egwu na-akpọ ite dike na mba ukwu haba Chief ejike eze agha okpojulu ego aka na mba ukwu the solid race iliari na forwarding ka ị na-ebide elu na Lagos State Papa Chefeli ya egwu egwu eje ugo obodo ọma onye anyị ji ju ọ bụ ezigbo ọhịa anyị Chief onye ka shọba onye ugo obodo ọma onye ka na-ego
kali na anatọ ndị ga-echela egwu ọdị egwu luwa ụlọ ya egwu ekenebe oyibo ezigbo nwanne eze ihe ihe uke niile eze ihe ihe nwere mmadụ karịa ugwu nọ nso keke bi ya akụchukwu na nuke oze akụchukwu na nuke niile bịa weli ezigbo mmadụ inwere otu nwa n'elu haba akụchukwu mobolu na nuke osu ụzọ oge niile omeka ọ dị mma oyibo na-eme ka ọ dị mma mkpachukwu gwara onye ga-eme n'elu ebubo akenekwulu n'ihu ewe odezu egwu wode ekene chief doctor n'Ikebuland doctor amasi ya ma onye unu na-anụba obi ya na redio siteshọn niile ọbara tụle dibịa nwa dibịa alụsị ịna-esuzikwa eji egwu egi ejiwe mali dibịa ya bịa gbali egwu bụ kenekwulu gị dọkta masị ya ma onye Ikebuland ekene ọba jele alọ ka anyị na-eje ọba analọ ka anyị na-eje onye ka anyị ji yarịgba obe ezoghị anyị aishi okechukwu ọnụ ngwọ onowu nze nwakụ na ana onye ka a na-etu oze agbata bunye oze agbata bunye onye ala omepụla onye na-atụ oze mene nzuba egwugwu kemaliki ọmemma egwu anagụ ọba ọdụmụ ka anyị na-eje eze omemma na anagụ niile dị ya ya dị ka anyị na-ekwu ụbọchị anyị shipris Obinna ilo mmadụ ego na n'akụkụ niile ebube akụrụ ka ọdụ na-akpọ oke nwa na n'akụkụ ọba nwa m onye agụlụ adịghị gbata aja bịa mkpụrụ obi agụrụ niile oyimụ mgbado ego na n'akụkụ ike obodo ji de ebube dị ya okwu nwa na anagụrụ nwa obichiri ụzọ wanụ na anagụ aba okwu nwa na mmanwụ kenedị Energy Oil and Gas Nigeria Limited Chairman Managing Director Biyaweli aba Prince Mbadego Estate Nigeria Limited ọgaga obu mmagụrụ jide oge ka ọdụ na-achọ egwu gboze mene nso egwu nwa ya na-abata ete ka ị na-eje maka ya anyị aishif dọkịta mbe ya ọbara tụle dibịa nwa dibịa alụsị na-abata ete egwu onye ka na-etu ogbuebi akụnna tani gala haba osisi na-egbu eze anya osisi na-egbu eze uchi ya ọyawu ya ogbu onye mgbe ndị na-atị ya ụtọ mmọnwụ n'eli ana m ajụ ya na-agbọzikwa ọbara eji mali
egwu ka m na-etinye amalimarụ gidekwe ndị dibịa eji mmalị gị alụsọ ya wuya ya onye nne ya ụmụle uche god nwaka mma onye nne ya ụmụle yusi nwaka mma obele nwaanyị ji egbe egbu agụ obele nwaanyị gbara agụ egbe odogwu na Lagos steeti obele anụ ụlọ agụ ya egwu nwee lọta gị egwu ka anyị ga-eme ya uche god ya weli atọjọjọ bụwa uche god odogwu na odo onye fule oke ebo ọkwazikwa nne ya ụmụleri ka isi ga haba ya ọbụzido onye ka ị na-ebu ibe ana m agbanwu wepụ nwale etuchi ọnụ ọdọ emeka na nne ya ufule itolezima na nne ya seho oyimujide ka iji onye si jide ka o ji dị mma n'elu onye si na ọdụ oji sọkana ogbenye ji ibo nwere mọ ya ewuwa egwugwu keneligi orobu moto basi ka iji eli importantly export ibi mele erike oge ka na-etu ọtọgọtọ ọkwụwa wanụ na Dubai isi m kene ezigbo nwanne gị Chief Ojemma Jidan n'onye bụ godfather gị na Lagos steeti Chief Ojemma Jidan nwanne Emeka nwanne mmadụ ka n'ihu ọrọbụ import and export ejiwe mali n'odogwu tot ọ na-ejeje bata n'abịa moto bas tisie n'ike onye nne ya ụmụle ezigbo nwanne uche god Ochukwu na-emezi aka ka mmadụ na-enyeli mmadụ enyeli n'elu egwu na god egwu ekenebe ezigbo mmadụ ọnọrọbụ Cosmos ọna na Nsụka ọnọrọbụ Cosmos ọna na Nsụka bịa ọnọrọbụ onwezi ọnọrọbụ is honorable forever n'alụgwa eze bụ na-abụghị mụ egwu osi mụ kene ezigbo nwanne ya ezi oyi anyị Mr. Emmanuel odogwu na Nsụka odogwu na Nsụka egbe eji eje ọgụ ya egbe eji eje ọgụ na Nsụka onye mara na Nsụka bi ya weli ike ọba alọ na-azụ nwa na Nsụka egwugwu keneligi onye nwe Chairman Managing Director Ebo Mega Choice Oil and Gas Nigeria Limited ebe niile na Nigeria anyị nọ n'ime ya ewuwa ọba mmanwụ na-ebe odogwu na Nsụka onye jibo jemo egwugwu keneweligi gaa n'iru egwu na-awa egwu na-aga ka Milos egwu na-aga ka Milan onwere ebe egwu nwere ilo n'enu egwu na-akpọ ite ezigbo mmadụ ka ọ bịagwuwa Chief Ogbuebi Ekene Nwedo Ojimoto Emoko wọdụ n'Umushu ka egwu na-akpọ
ojimoto mogo wanu n'umuchu ka egwu na-akpọ ojimoto mogo n'umuchu bịa ekene egwu eme bịa weli agama CEO Great E Edward International Limited bịa ọkaga ezomogo wanu n'umuchu egugu keneligi bịa oyimata buwa abuwa lilo kanyi di egwu ọra ekene egwu na-eje nnewu ezinititi bịa chief osita wezere akụ bịa kwanobe ezinititi na Nnewi South local government area bịa onye ka e na-echi onye ka echiri echichi n'Enugu steeti maka ọlụọma ọ na-alụ unu malive echile na ya bụ echiche ya bụ ngige 1 ngige Chukwugbali 1 obodo Enugu steeti niile tat bịa a na-eme n'ikike ngige Chukwugbali 1 obodo Enugu steeti niile nke enyi na-achị igwe enyi ya Nwachukwu na-emelibe biya ebubu foteligi ọba Destiny oyi ụmụaka biya weli olu onye na-alụ n'ụwa nwa ndị be anyị ka eji malụ n'anya egwela oche dike na ọlụ n'ụba onye achọrọ isu Chief Patrick nwanwe nkwa obi ya weli igwe ọbala gị agwabi ya fụrụ biya onye ama ama aba onye dawa vileji na na-achọla biya onye na-enye alụzi ngo ibe ya na-enye ihe nri eze alụzi iningaj biya asị m udegwu na-edegbugani alụzi iyi ngachala ọka alụzi ogbu onye mgbe ndụ na-atị ya ụtọ ọba ogbuwe otulu egwu ekene egwu eje n'ugbo dị ya onye ka anyị ji jebezie n'ugbo dị ya eberebe ebulugwe onye anyị ji jebe ugbo ga na-akpọ Chief Native Doctor Chukwudera nweze nọdụ n'ugbo ọba isi ọcha n'ugbo nwa dibịa na-agba ọbara ọra ị na-agbazigbo ọbara ọra odogwu ọcha dibịa n'ugbo bịa weli ọba onye Kezi Village ugbo local government area nwa dọpụtara nsi eze dibịa n'ugbo niile bịa ọba nwa dibịa oji mkpọrọgwụ n'aka webi ụwa chairman managing director Blessed Chidera Furniture and Market Company Nigeria Limited ọkaga